chọị nwanne ọ na-ewute na nke ikpeazụ a ọ na-ewute na nke ikpeazụ a otu ọtụtụ ndị na-eme friendship ọtụtụ ndị na-eme relationship ji hapụzie important thing ife dị mkpa a na-achọpụta mgbe afọ a na-eme oyi hapụzie ya fokọszie n'ihe gbasara ego ọ na-ewute na nke ikpeazụ a nwanne odogoghị anya na ụfọdụ divorce ụfọdụ anụkwaghị m a na-agbata ata dị ife a mbụ na nke nwaanyị maọbụ nke nwoke achọpụtaghị ife o kwesịrị ịchọpụta gbasara ya bụ nke nwaanyị ahụ maọbụ nke nwoke ahụ ọ chọrọ ịnụ nwanne na-enwererịtị n'ọnụ ọma na ife ọma debewu na onye a si ebe dị otu a na onye anọghị ebe ahụ famili ya ọ kwụcha na abụ ife ọma enwere nye ọdachi na ọma gbasara ụda particular person ọ bịa elu nwanne mmadụ ọ na-ewute na nke ikpeazụ a maka na echetara m mgbe ezizu n'ugwu kwaga mgbe eji ọba ji amasị nwoke mgbe eji ana nwoke nwere maọbụ otu ọba esi wee dị wuo mmalụ na oge enyewu nwaanyị nri ka ọ na ọma nyegwu ya mana tata dị ife a ịdị ife afọ adọrọzi mgbe afọ nwanne nwaanyị na-eso nke nwoke jee n'ebe ọ na-arụ ọrụ jee n'ebe ọ na-akọ ọrụ ejeruo ebe afọ ọ bụrụ na nke nwoke na-akọ akọ nke nwaanyị enwere ọrụ ịda agba ya okporo ọ bụrụ na nke nwoke na-ekokwa omechi nke nwaanyị enwere ịda agbacha ahịfịa esi frontier malụgasịa everything abaju di ya na ife ọbụla o nidiri ịmata chibi nke of tomorrow mana tata dị ife a ịdị ife afọ adịrọzi o nwere ụfọdụ ụmụ nwaanyị be anyị ndị si na fanụ na relationship ndị si na onye ahụ fiancé ya ndị si na onye ahụ n'ọdị ya n'obi mana enwere ife ọwụ na ọma gbasara onye afọ enwere ntụ ọwụ na ọma gbasara onye anyị ọ marọ ife ọ na-arụ nọtụ na onwere ife oche onọkọta bụ wonde jee ebe afọ onye ahụ na-arụ ọrụ ahụ ma ọ bụ ebe afọ onye ahụ na-azụ afịa afọ o menubere for one day emekọtazi ọ bụrụzie na nke nwoke nweziri ka o si arụ ọrụ dị anya ọ bụrụzie na nke nwoke nweziri ka o si arụ ọrụ obodo akwadoghọzi enwezie mbọsi aka kparụ ya bụ eze ka udene akpọzie nke nwaanyị bụ ka ọ kọwaa one or two things ị na-achọpụta na nke nwaanyị enwere ife ọbụla ọma gwanyị na ịjụọ ya ọ gwa gị na ya emego ọya for several years but yet enwere ntị na ọnụ ma gbasara nke nwoke ahụ nwanne ọ na-ewute na nke ikpeazụ ọ ụmụ ihe ndị a niile socha na ụmụ anụkwaghị ma ha na-agbata ata dị ife a maka na by the time ị ga-ebido chọpụtazie ịdịka mmadụ onye ahụ gị na na-abụ mere enyi by the time ị ga-eji chọpụta ya enwere ike ịtụbazie alụ ntị ị ga-esi gba ya anụkwaghị m enwere some certain things ị dịrị ịma very deep about that very person she be case of tomorrow she be case of tomorrow ọ bụrụ na ọ na-enye m ego na ọtụtụ ụmụ nwaanyị ife ha madebewu ego ahụ nwanne ọ bụrụ na ị chọrọ ịlụ hukọpụ were nwayọọ kwuo pọmpample nọọ hukọpụ ka ị bara odo anya dama ide anọ na relationship na-ana nwoke ego ka na-anwụ anwụ ọtụtụ n'imefe na asịsị nke nwoke na-aga na-akwụ ya ụgwọ ọnwa na-aga na-enye ya ego na-edo otu a ọ jọgburu onwe ya ma sigbuo nkakwu n'isi ife adụzi afta bụ na bedde md ọpa mont nọọ isi nke ahụ ife na-ewinu nọọ nke ahụ nke na-ewinu na ị ga-egoro m ya na ọ bụrụ na isi n'ile ọfụrụ m emekọtazie nwezie ka esizie nụbatazi onye ọhụrụ n'ụlọ echi niile akọba akụkọ mama ngozi na ndị ya dị mana ife a na-achọpụtagazi mgbe aka na-eme oyi mana ife ndị dị mkpa ịnyediri ịmanụ maka the story that touches the heart maka anụkwaghị m a na-agbagharị nna na chee na omenala chee na ọka esi eme ihe anụkwaghị m a na-agbabie n'oge mbụ mana ọ dịghọ ntụ ozi o si wee dị taa wee dị ntụ a mgbe afọ ọ jọgbukwara onwe ya ekenekwa m unu wee na-asị unu nke onye chi nya sịrị nwanne mmadụ ya gazielu nwoke gazielu nwaanyị dịka ị na-atụsalụ m ozi a daalụ na ụmụnne m sọskraịbụ